ka ekpokogodo ụmụnya ka ochekwa maka na ọ marụ na nta ndụ ụmụnya ka egbe chọtarụ munye irugide ala yọgide maka na ọ marụ n'oge jekode mite kpụrụ egbarakata tigide akwụshiga egwu ejide ọdụnụ maka na egbarakata abụghị egwu ikorodo alụ n'onwe onye na-abịa kwagide egbarakata anyị nụrụ ụba anyị bịara ugburu egbe mmadụ gụ na-adachichi ka isi ụkwa mana ụgọdọ amaghị na ọchụgide ngwere na-enye n'onwe onye ji ekwu isi n'ụhọ elelelele tọntị n'alụ ka ịbịa n'ụmụakụkọ anyị o nwere akụkọ uche anaghị echefu o nwere ụzọ ụkwụ ga aja niile bilite kọba akụkọ ihe mere mgbe gara aga o nwere ihe aka ga-emetụ ọjụba ajụjụ maka na anya ahụgo aka emetụgo mana ajụjụ kejuru n'ala lobi ya o nwere ụda ntị nụ akpata oyi ezuo ya ahụ niile akụkọ ihe mere na-aba anyị bụ aki ekweghị ọtịta dai uche amarago ihu desuru ịkọrọ ọnwụ dara na be anyị mgbe gara aga mmiri manyụrụ ọnwa akwụchara n'ọmụ nkwụ asịkwana mekuna maka nọ na-abụ mụ na ndị okenye kpawa anya ha niile na-akọwa akụkọ ụfụ mkpamkpa dị egwu kpara na be anyị mkpamkpa dị egwu kpara na be anyị maka na-erugharị taa onye mere anyị niile ekweghịkwa ala mma na egbe ogbunigwe na agụụ bịara anyị ọbịa gbasasịa ili na be anyị niile anyị bịakwutere anyị na-akwadoghị akwado gaa n'ezinụlọ niile were ihe anyị bịara dịka ide mmiri kpochapụ ọtụtụ ndụ ụmụaka ọghọrọ n'ike tupu ha chaa echefughị m nwa mgbe ofesi gbara onwe ya ọkụ n'iwe ọtụtụ lara n'agha ọtụtụ bụ ihe jikọrọ ha ọtụtụ bụ ejirimara ha ọtụtụ bụ ọṅụ udo na ezumike akụ na ụba anyị niile gwụrụ agwụ nke bụ na ya bụ agha ka na-erugharị ncheta ihe mere anyị echefughị nke ya bụ maka ncheta ndị niile anyị furu n'agha ọ dịghị ihe anya hụrụ gbaa mee anya ahụla ihe gbara ya mee mana anya kpọrọ anaghị n'iyi ebe ọ ka dị n'isi anyị ka ọ dịrị idozi ala anyị ka ọ dịrị anaghị agbakwa ka arịela ọjị ka anyị jikọọ aka hichewebe anyị anya mmiri nke anyị megoro n'otu ọ fọrọ hụ njikọ aka nkwụcha abụghị ụjọ maka na ihe ụga na-ata ntị na-anụ ya anya na-ele anyị bụ anyị iwe mana mgbe ọbụla anyị jidere akpụ egwu atụba ofe Ogwumagana sị na ya agaghị eji n'ọkụ gbara ọzara hapụ ije ngala ya na nna ya na-adịghị aga n'agbanyeghị na akụ na ụba anyị niile soro agha laa anyị ka na-aracha ofe ejiri okporoko sie ọchụnwa ọkụkọ nwekwa ada o nweghị ihe ijiji ga-eri ka ọ ghara ka ehi ka anyị gbadokwa anya maka na enwe hapụ osisi aka akpara ya ka anyị gbadokwa anya maka na ụbọchị aka hụrụ ntị ọ maghị ụra okwukwe n'aka ghara nkụ aka ọ bụrụ njide nụrụ ọnụ mo maka na ekwughị ekwu mere ọnụ a na-ekwu na ọdụ enwe pere mpe dinta ewere ma na-egbuburikwa ya ihe egbe na-eri adịghị udele mma mana ọfọ ka nsị ya dị ire ya furu ala anyị aja anụ a na-agba egbe ọ na-ata nri biya furu iyi ya na-awa ọ na-adị ndụ biya ka ifuru na egbe a na-agba igwe bụ mmebi isi egbe ala chitubere ugo anaghị anapụnwu ya osisi kpọrọ nkụ a na-ele anya ọdịda miwara mkpụrụ ihe egbe na-eri adịghị udele mma
mma mana ụmụ Chukwu riri elu ọjị kpaa ya nkụ. Chi gị kwara gị akụ onweghị onye ga-egbochiwu ya. Ọhịa wọrọ anyị nkụ bụzi ebe azụmahịa anyị. Ala chi ya tere ude na-egbu ndị ya ka mmanya biya fụrụ.